Gajenu bolo Jpac. Kan work on Nugu. Jek bolo nun Jpac. Kan tito koya. Omukana bo traditional ukedi. Uno na emi sikwem. I na eme soma. So bolo Jpac. Yenu bolo Jpac. Ya ga-achọ ife ọ ga-alụ ka ọ chọọ something lụba onye ahụ ọwụ ka ọwụ nnukwute nsogbu nyere ndị Igbo. Jenu kpọrọ Jpac ka dọọ ya gwuo Jpac jee chọọ ife ije alụ ọwụghị na-agbakwuru ndị mmadụ zọọgị ịdamejiele mmadụ ibe n'ọpa iwe ka ịgbaje n'ọzọ obodo bishọp zọwa gị imebiele mmadụ ife hie ịgbaje ebe a kịta ndị gọọmenti of Anambra steeti ka ịgbakwuru ọwụ na kwepụrụ ọ dịsị report ọ na report my page hapụkwa unu na-eti ime udo ga-achị ma agụ na-eche mba ma polisi ma ibe niile unu na-eti asụkwa ha unu chọwa okwu maka mmadụ iwere hama chefuo n'azụ isi nwoke ibe ya bifo udo ga-achị ma ọwụwa agụ na-eche mba eruo nwoke ese ndị gị ịlụgo ebe ị na-eje. Jpac jee chọọ ife ị na-alụ onweghị ife ị na-alụ. Jpac jee chọrọ ọlụ ọwụ alaka ị na-ahụ na Facebook nna gị ọmụma ihe o Facebook nna gị ọmụma ihe o Facebook o nwere onye ụkpọ mba dike ya mụrụ na 1960 gbedawazie onwere ma ihe Facebook ịntanetị ya ebụla a na-eyuzu kịta olube atụrụara ha efu mpụ bịazata site n'afọ nne ya. Jpac jee chọọ ife ije alụ onweghị ife ị na-alụ ife ị na-alụ awụghị aka ọrụ ibe ya na-alụ awụhụ ọrụ ka ọnwụ ị na-emebi isiri ndị mmadụ ọtụtụ ife gara nwoke ibe gị ji anọta ata rie nri o ruo echi gara ya gbaba asaga welu gọọmenti na-akwado iberibe niile na-eme na Naịjirịa nke ikpeazụ a supported by government in one way or the other. Mana onye a complain na onweghị onye ga-complain. Nobody should complain. Ife niile na-eme unu si unu n'aka. Jpac ga-achọrọ ihe na-alụ dimkpa dịka gị onweghị blọgụ ka onweghị ibe eji asị ịmụ eme nke nwanne ị na-eme esọ content creator ka ị na-ekreti onweghị content creator ka ị na-ekere onweghị ibe ma ị gara school of content. All the same thing a na-eme ndị dibịa onye foto ọsụ gị dibịa mara ya onye foto ọsụ gị dibịa mara ya onye foto ọsụ gị na dibịa mara ya a na-enyekọ onye ọwụ na certificate ndị dibịa maka ọsụ nke na-aga aga onye foto ọsụ gị dibịa mara ya onye foto ọsụ gị dibịa mara ya na-eke ana Igbo na-esi now onye foto ọsụ gị na ọwụ content creator ewere certificate nye ọfụta ọ na-akọ ọnụ na report peji mmadụ na-eme ibe nzuzo niile dị iche iche ndị ohi na-eme otu a ndị kidnappers otu a ndị na-anwụchi ndị mmadụ si awa anwụchie ndị mmadụ
ana-apị for number, ana-apịchi number, na-ezo na-eme nke a. Otu ahụ ka those ndị content creator, all these people, ife ha na-eme na social media, cyber wire, cyber bully, cyber saga, cyber ife niile, cyber deceiver. Ofu ife the same thing, onweghị ife dị iche. Ma ndị dibịa ha bụrụ na-egbu mmadụ mere eme nke a mee nke ọzọ. The same thing with all these people so gonna have content creator. Ha gara the school of that. Ha ji the certificate of content creator. Ache sanitize, so sanitize bụ obodo. So sanitize bụ obodo. Ka obodo nwee ike dị mma onye ọwụna na-ezu ohi. The same tactics. Ọnọdụ ka a na-akụ egwu na Nigeria. A na-ezi the same beating. Different voice. Different behavior, not the same beating. Onye akụfu, onye akụfu, but not the same beating. The same thing because this in the content creator. Every time I report the page mmadụ, na were mmadụ fu virus, na-eme nke a, na-eme nke ọzọ. I couldn't imagine onye biri onwe Germany ka ndị nọ na Nigeria na report page na-eme ihe a. What kere nonsense wu ihe ahụ. Emefe ya na gọvanọ, emefe ya na ndị ọgaranya. Ibinye ka ịnụsaba ya ọgụ, ndị ọgaranya na-edefend ya. So ndị ọgaranya na ndị gọvanọ na ndị politicians na-edefend ya alụ. Now, enweghị ike ndị gọọmenti enweghị ike ime ọdịzi ndị a na-egbu okporo ed investigate ka amara the source of their income. Because ha ncha niile na-ekpu okporo ed ma ndị gọọmenti wana. Among them ndị na-anwụrụ ụmụnne ha kpachie. And they spray the asị everywhere. Na ebe ndị Enugu ukwu mere nwaanyị ka ọ na-akịta agbasa na social media. Nwoke ji obodo oyibo lụwa ọlụlụ chọọ ọlụlụzi mgbe o ji ana nka. Ọ naruo nka ụmụnne ya nwụchie ya rọkụ ya sọ nwunye. Na-anara ego na-atụ asị. Ma ndị na-ekpu okporo edi, ma ndị igwe, ma ndị onowu, ma ndị onye ọwụ na-ehezikwu asị. Gịnị na ihe mere na Enugu ukwu ahụ? So gbatara anyị ka anyị gbata neutral securities ga-eme ibe ahụ investigate ka ị mara ma aka onowu ma igwebe ma ebe ncha niile ihe niile ahụ nọ dị ya so gas ego dị involve. Onweghị onye hold nwụrụ to his faith. Even the Catholic priest, they fell, Chago. Even the Ezemos, they fell. Everybody fell woefully because they don't want to know how to go. You know, he came all this in do buredi and not anuno. Mando buredi nina for name of a chofuma. Umuho young go no Buddha, government in Nama had the source of his income. If also quite a name. I hear you obodo dị mma. So ụnọ ọdụrụ dị ịga n'ihu. Ụnọ ọdụrụ dị ime ka obodo ụnọ dị mma. Ụnọ ọdụrụ dị ime obodo ụnọ ka ọ dị mma. Awụghị ekwu n'ọnụ onye ọwụna na-eme gịnị ofu ihe. Ọgbụna na nke chai ọgaranya amaka. The God who made me and you. Oh no, garanya muno. What for that? In short way. Hey, Anna me messy week. Makando muno. Ebe umadi and nabi ebe Adamado bado kando muno. Unendo can najado cover. Nana me messy week. To God who made me and you. Obuna na nke tu ngawa. Nwoke dị na-ekene from Edinburgh, Germany. Ndo no muro. Menye nso with the God who made me and you. Chindobeleze. Na wona menye si nso weekend ndo muro muja agbacha ni meno to God. Ntoba ya zacha gafa ni na azaza. Ogbu ke nwanna azara ogbu. Nwambiso eje ogbu eje ha ogbu atụpụga ya azụ owere n'ụda mụ ndị onesi ekwu ya. Nwanna nwoke zara ogbu.
enwere ọgbọ nọ na nga ọgọdọ na nga to God onye mọ na nga ọkụ na nga agụ iyi na nga mmiri na nga to God who made me and you nnecha kwalụ ka ị na-akwado because o jide peji ndị mmadụ ọ na-arịpọtụ peji ndị mmadụ oji na-eje na-esu ndị mmadụ imi na-eje na-akọcha ndị mmadụ na-eje na-enyocha ndị mmadụ ọ na nwere onye nwere efe nwa anwa kwụsị nwa ọrụ akwụkwọ a na-alụ hia m ga-enyochagide Jpac nyochagide Jpac akwụkwọ ya ha ka ite mkpa mmanụ ata dụka bonga fish ebe ụnụ a na-eme ndị mmadụ ibe ụnụ eje ha like ka mmadụ mebe ụnụ na-achọghị gị sọ nsọ okwu na-akpọ polisi dimkpa enweghị ibe ọ na-alụ dod pepụl na-alụsiri onwe ha ọrụ ike na-emesiri onwe bụ ihe ike pụta ahịa Facebook na-enye gị ego ịmụ ebe ego Facebook na-enye gị si abịa were inwere good luck onwe onye side be anyị ka ewu ụrụ na onye side be anyị ka ewu to God who made me and you ibe ụmụazị be anyị ji emeghe ịmara data na ọka mma na ijere na-elele onwe gị osisi na-eke ekwuru ọbịa ilele abịa ile ha abịa na kada na shop ha ụmụazị chọọ ha bụ na ịnọ na shop aga ogugwu ha maka mara ibe eji emere ha onwe ya nọkọta ya vulu ahụọ ije ebe mmadụ ịyọ nri ma ọ bụ ije ebe mmadụ ka ijerie nri free ivuru nnukwute ahụọ onye ji ekwekwughere gị ite ka enye ha nri ọ bịa sụ gị na ugbu a ka ha richara nri ma ọ bụ nri ehebe ma ọ were ebidobeghị chibe nri because ahụ gị ahụ ji erizu efere ife ọ na to God nwa mkpụmkpụ ụkwụ iji evodete onye nwere ogologo ọkpa ka ọ bụ na nkarie ọdịnihu ị na-eri to God ọkpa agbaji isi ya ọ ndụ nwere nwa mkpirisi ọkpa na-evu nnukwute ihe na-ahụ mmadụ ị na-eri nri rie nri fri ebe a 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 kụasịrị na-erepọtụ peji mmadụ ị na-eme kọntentị Jpac gara the school of content creator iwu emusi ka ị na-agba saga ka ị na-eme kọntentị ke nke ị na-eme ị na-eme iju Facebook yume gị je tie egwu ịpụhụ ndụ na-eti egwu maka ose ị nwere ogologo ọkpa eji agba maka ose ma ọ wụ ọkpa eji agba egwu one day eji emego invite na ebe a na-eme Flavor ma Finobe ma ebe a Davido be na-abịa agụ egwu na stage ma Burna Boy ebe a na-abịa ma Wizkid ebe a na-abịa eme live and the concert ma ndịgasị ebe ndị na-agụgasị ụmụ Naijiria ihe ma ebe a na-emebe invite one day eji eme gị invite ebe ahụ ka ị bịa gụọ egwu gị mee perform na live concert ka a mara na ọnwa mkpirisi ọkpa gị aga iji je adụkasịrị stage iji agbakwara egwu eji achọnụ na-akpaje fit gị na ọ wụrụ bagi ọ dị ya Fino na-eyi ọ na-akpụ n'ala ọ dị ya Burna Boy na-eyi ijekwa abịa na stage kụọ egwu ka ndị na-anọrọ godo na-akwụ gị aha anya because na steji a na-alụnye ya enu so nsogbu ji a na ebe ahụ kamera ya nọrọ na na-agba gị n'afọ ka afụkọna onye akwụ gosi ya eme ke na live concert gị ijere kụọ egwu onye ụkpọkọrọ egwu taa jee nọrọ ana ọsịsọ ịfụtụgo ndụ saịdị be anyị kafa na-akụ egwu ifutugo ndụ saịdị be anyị kafa na-akụ ọdị egwu na egwu ahụ ije ha apụpa onye sụkọrọ ya jee kụkede onye chọrị saịdị be anyị jee kụọ egwu ka anyị nene anyị na-agba achụkwụ na-agba ndidi ka ọnwụ na-agba okiti na-agba okwori na-agba idigo na-agba mmọnwụ na-agba ma ajọ okwu na mmọnwụ ka anyị na-agba ya na ụmụ egwu nkịtị ekele mgbe ịnwa nwa hafụ nke anyị na-emeje gbawa ụdị anyị aghara gị gbawa ụdị ma ọ gbawa odegwu
ịnọkịta ije kụwa egwu ije perform lere na stage utikwa mkpirisi ọkpa ga ịmaghị uwe zuo ka ọkụrụ egwu ya ọ gara ahịa maka ọ naghị oje ha perform nwụ na stage mana ị bụrụ ọsụ ọfịa bọsị ọsụ ọfịa performụrụ na stage nna anyị egwu ya gakwa hum gaa ka ikuku gụọgụ na-ebu usu nwa ọgaranya amaghị onye ka ogo ọ wụrụ ego na-ebu usu nwa ọgaranya gị sowe ebu usu nwa ọgaranya gụ nna anyị ije ejelere perform na stage ka anyị nene ahụ afọ ga adịka ịdụka nwoke o mere nwoke Jpac yiri nwoke ahụ ama abaghị onye mụ aba ya deele ma eziokwu sọnsọ ichetara nwoke ahụ ekwuru na ya ka ejije enyi ọba nwere ọba nwụrụ mgbe ahụ o nwere enwere nwoke ahụ nwere nnukwute afọ ka Jpac asị na ya nwe apụta ọba ọwụrụ ya gwa na ọba nwụọ mgbe ọwụ na ọba nwụrụ na ya ka eji n'ọdụmanụ ka ejije enyi ọba so o nwere ọba nwụrụ mgbe ahụ o nwere ọba nwụrụ that time achọzie ka e were dịmanụ nyie ọba dịmanụ mfọkafụ ọzọ biko onye chetara ahụ ọba ahụ ya deere anyị hie nwoke ahụ yiri Jpac aftizi nwoke ahụ fụrụ abụzi anaghị abụzi dịmanụ abido fụba Jpac ikolo na-edo gwa Jpac ya jee chọọ aka ọrụ ya jee chọọ ihe o ji alụ bikọsụ ọ na-ewe a na-agụ anedo a na-agụ anedo asụ na ụkpọsokwu na anedo na ejikweghị ibe amara anyị shọpụ niile nọ na anedo Jpac enwenyeghị ka ma ofu mkpụrụ shọpụ ọ nakawụrụ n'uru agụ nakawụrụ n'ụmụ n'otoro ebe ọ wụ na 100 foot road shọpụ adụzighị ekesịrị shọpụ adụzighị obienu shọpụ agwụgo nwa gbara shọpụ adụzighị ọ wụrụ na-akagbu eze elu ma ọ na-akagbu ukwu ma ọ wụ ihe ma ejelu ọrụ Jpac ka ọ naka nwa ofu shọpụ ọ wụrụ ma sịrịpasị ụmụ nwaanyị ma ọ wụ ihe ụmụ nwaanyị ka ọ naka nwee ọgwụ onye na-edo ka ọgwụ ejikweghị ihe amara anyị o ana m ejikweghị ihe amara anyị o anakọ m asụ Nnewi na-asụ saịdị be anyị nsụgo ya asụgo asụda anyị asụda ejikweghị ibe a were mara anyị ejikweghị ibe a ejikweghị otere ihe a were mara anyị ka m na-ekwukwu ihe a Mr. Jpac comedy Jpac ahụ comedy ka ọ na-eme Jpac anaghị eme comedy ọ na-eme comedy were m na-agbara na-ahụ nke onugbu since many years ọ na-eme comedy ọ wụrụ na comedy ka ọ na-eme na ọgbana anyị amagwa ihe comedy onye ọ na-eje eri nri na nke bishọp ọzọ obodo o dobe ya asị na ọ na-achọ kọntakt ọ comedy ka o mere jee ebe ahụ bikọs ije ha anọkọta jebe mmadụ jeribe nri ọ gbara ya na bishọp ọzọ obodo ọ gụrụ praịmarị skuul ya na bishọp ọzọ obodo ọgbakọrọ bụ ihe ọ nọrọ n'ofu line ya na bishọp ọzọ obodo obiri n'ofu ebe n'ofu obodo ọdọstins ebe ndị ahụ ka ị nwere ike ije rie nri rikọ nri naanị nọkịta mbata na anedo jee ebe ikolo anedo emeri nri be bika ọsọ ọma na esi Germany were nọta ifuko na nchọkwuo sefu alaha m ndị nchọ ịla ha be ya onye m first class treatment because
my feelings mara my even need of which ọ ga-enye m ya nwere the understanding. Ọ bụghị nọkịta na-esogharị mmadụ ndị mana ha biri na aba mana ha metie n'ofu obodo na anyị anọrọ rikọ nnukọ mmanya because mana ha si aba were m ihe. So kedu ihe mere Jpac ji eje na nke bishọp ọzọ obodo eri nri? Kedu ibe o ji eje na nke si igba nglobe eri nri? Kedu ibe ọwụ ha agụ ya na ndị ahụ ọha ọ na-eme ofu ụdị ibe? Kedu ebe Jpac nwere shop? Kedu ihe mere Jpac ji ejebe those people? Ebe ahụ ka o ji eme comedy, gwuo egwuregwu, saa efere, jee ozi, mee eye service, achọrọ ya ego, o mee comedy ya. Ọ na-eme comedy ụfụrụ adụzighị ibe ahụ na-ekwesị ịnakọta ị na-esogharị na-ejebe mmadụ na-eri ibe na-ejebe mmadụ eri ibe. Jpac is na-atị ọka with his ọrụ udo. Ibe awụ ọnụ eji akọsa ọrụ udo after ọrụ udo hapụrụ ọfịs. Kịta asọ ọrụ udo nọ n'ọfịs. Ejike Justin, he copied your hammer slogan and go and open the hammer. You see it? Oh, he called me as Rubem. Ojemepe the hammer. And when he bought my coach and I hammer a bear, also can always comedian. So no content creator. Now what you go create a daily hammer? 400,000 scandal. You say, guy. Never come with Yalang. Eba ka amụchara nwa mụ ha asịkwa ọ na-esogharị ndị mmadụ onye ọwụna ọ na-esogharị o sogharị onwukọ emere na nke invite na nke Ebuka Obi ya nwa fọsụrụ onwe ya nto na o jego gbawa Ebuka Obi saga ọ na-agba Ebuka Obi saga ọmụ onye Ebuka Obi wu before ya na Ebuka Obi ọ nọkọrọ n'ofu line before just because of Ebuka Obi nwere ego do popular ọ dakawu ebe ahụ. Let me come there n'isi abịa. Ifu Jpac na-eyi anya n'afọ, just kụọ ya anya n'afọ. Ego after na ọ gụchara primary school. Kedu ibe ọ na-eme asị aka ọrụ? Na-enekwa ya anya n'afọ ka ị na-eme something understand. Mgbe ọ gụchara secondary school, gịnị ka ọ na-eme? Ogolo University, owu na Ogolo University. After na Ogotela University, kedu effort Jpac mekiri? No toni onu enu. Orienne ebo orienne. Na ifele anaghị eme onye ala, ọ nwanne onye ala ka ifele na-eme. And ndị ọgaranya ahụ ọ na-esogharị, nna atụọrọ na onye ahụ nnukwute ego bidoro onye ahụ shop. Tụọ na ego nye onye ahụ, setụrụ ọnụ onye ahụ ka ọ hapụ ị na-esogharịzi ụnụ. One day now, ụtụtụ nye ụnụ gbaba ụnụ saga na social media, dọkasịba ụnụ. Adị ọ dọkawazie ụnụ a na-regret onye na-enweghị ibe jikọrọ ya na mmadụ. Onye enweghị onye ọwụ before. All of a sudden o mere kwa ụlọ bịa be gị ka o rie nri. O richaa nri bigdo sawara gị efere. Before you know it, ọ chọba contact. Every time ọ na-abịa na-etere gị mgbu na-eme nke a. Ọkwụ na ka o si banye before you know it, ọkọtu onye na-eso nsuso nke o sote onye a bọsị ọwụ na ya onye ahụ mere ibe a ọ divert ibe a ibe ndị Gambia na-eme kịta ndị Yoruba na-eme ndị be anyị nazikwa eme na ọwụrụgo na ya ọwụgo inye gị na-enye ya nri mgbe ahụ ị na-enye ya nri ka gị na mgbe ọ na-achị na-akpa gị na-abara ya n'aka ka ọ wee ezigbo mmadụ ọ na-achịrị gị mana mgbe ọwụ na inyezighị ya ewurugo enemi ihe ọ ga-eje wetazie ibe ọwụ na odoko nọrọ pịara gị ya ijede ha ama na onye ahụ nwere sọntị na ọ na-evuri n'obi were abịa sef die
oburu no bi nke ọma plan nke ọjọọ ọ na-enye gị nke ọma because ị na-enye ya ego that time mgbe ego ahụ anaghị abịazi ma something like that o bupụta the other side pịawa gị all people nyere a chance ilute m nso iji abịarịrị Odimborg ịbịarịta Odimborg afụgo if no Odimborg the city of traditional oked so you can go ahead and do whatever you want to do. You like my first daughter bịa nwoke take your serious time meme gwụọ gị ka onugbu ya kata ese laikere nwa mmụọ je ha ụmụ mmadụ niile juru n'elu ụwa anyị nọchabeghị ebe ọ wụrụ nke mmụọ ka ị chọrọ ịnọ take time na ọrịa onwe gị ndị eze nwaanyị enyi ndị dibịa niile ọrụ n'ala ezubere ha ụlọ ụlọ nwa nwaanyị ka ị chọrọ ime ihe ọ dị ka ị chọghị na mmụọ ọkwa nnukwute akata aka ka ọwụ pọwa nwere ike o nwere ike nke ma nwedoghị ike nwere sef asụkwa Nneka so pọwa nwaanyị nwere kakọ pọwa nwoke I tell you dekwe gwoi so Jpac je chọọ ife ije alụ if not a report is na page m n'ọrịa onwe gị ọ wụrụ content ka ị chọrọ ime gaa mee practical enye gị certificate ọ wụghị na ọgata vulu ahụhụ na-eme ibe a dịtị na-eme nne gị mazighị gwara na emusi ka iwu saga ị na-agbasaga ka ị na-adrag ndị mmadụ ka iwu content ị na-eme content onweghị onye nwe nke ị na-eme ka ị na-eme comedy nobody knows and the ncha ị na-agwọtọkọ ibe niile ahụ ị na-join ha ncha niile ị na-join ị na-agwọtọkọfa ncha niile ebe ọwụ na mmadụ esiri nweta ego ije tibere ya mkpu itiere na-akwa ọkụkọ mkpu kịta anyị na-agbazi ọsọ mana that time ị na-ebe ahụ ị na-eri the money were ego ahụ ego akwa ọkụkọ ego agwụtara n'oke ite ka ejigo ego moto 5 million naira ka ebe moto ahụ nọ ebe ọwụ na mmadụ esi na-ekpata ego ije tibere ya mkpu ebe ọwụ na onye mmadụ esiri evu ha akpara isi esie nri si juo ite ije ebe ahụ je tibe mkpu Jpac ihere mme one of ụkpọ mgbadike ndị ụkpọ ifere ọ na-emekwe onwekwara onye ụkpọ togolo eto unu eje ha akpụta nwunye Jpac nekwe onye aka ọ na-emechu unu ihu Jpac is a trader, but the master is a jack of all trades. Chai! Chimweze ngwankwo. Nna Jpac agwọ na ndị Igbo niile na-ana. Ndị Igbo na-agba na akpịrị nri. Ndị Igbo na-agba na akpịrị nri. Igbuo ba mbe obeta igbuo ọkụkọ ọta igbuo anụnụ kenye ọta igbuo agụ iyi ọta igbugodo eke oji ata ifine egbugodo anụ mmadụ sie oji ata na ọwụrụ na ọtabeghị because onweghị ife ọ naghị eri ife ahụ Jpac odegefu ka degema hey nna afọ Jpac ọha ka degema ọsọsọ ya na nwunye ya na-afụ ahụhụ ahụ nwunye ya na-metụ afụ ahụ aka mana ọ Jpac ma otu afụ ahụ si anyị ọ bụ anyị nwado salịsalị one edo ochena ọnwa anọ ego ka eriri ọnwa anọ ego ka eriri eji ife ahụ eji m ife a Jpac ije na-eweta banana
ịkwụọ ya akwụkwọ na-aṅụ ya na nsi akwụọ ya aṅụ nke mehe ya ị na-aracha ma orenji ụmụ ibe ahụ ọ dozighị bụ ụnụ ọdịgodo ọ dị oke ọnụ ọdịgodo oke ọnụ ụnụ ejighị ihe kpọrọ ibe sọzi ibe ụnụ ma wa taa anụ enonni nnokefu ahụ ije na-eri mkpụrụ osisi na-aṅụ ụmụ mkpụrụ osisi na mkpụrụ eniwe belefes yo ibe Jpac wo onye ahụ enwedori onye ahụ onwe nsọpụrụ Jpac egwe nsọpụrụ shot arari eme akpakefune onye ezi si eri ihe ọhụrụ ọhụrụ and ị na-ene nnukwute ezi ya ndị a na-amụcha ụmụ 18 ị na-ene ezi ya na-amụcha ụmụ 18 ụmụ 20 21 22 ị na-enene dị ezi ifu ahụọ ya onye ahụọ ya si etela n'ana onye afọ ya si abịa dekefu n'ana otu a ka afọ Jpac dị ị na-ene ya onwe nwa mkpirisi aka nwee nwa mkpirisi ụkwụ onye aka Jpac dị iweta ezi kwụwa ya ọkpa ya na-abọ na chinye ya aka na-abọ n'elu mee n'isi kwụwa ya o ji aha ka Jpac afọ Jpac na afọ ezi mụrụ ụmụ 22 almost ofu ibe ezi na-eri ibe masịrị ya and Jpac na-eri gwuogwuo esi adongo buchi umeakụzie ụmaka mewelego ụbakịrị sova ikenna nwoke medugiri royal destiny arụdị ịgbana ahụm onye Anambra so ewere iwe na nchọrọ ịgba arụ gbọọ eru ọdụ anyị n'ọnụ obi nwa esomchi ude egbuna ụmaka mewelego n'orie na ahụ na nkwụ na-eke gwanụ Jpac ya jee chọọ ihe o ji alụ ọwụhụ mgbe ndị mmadụ je na-alụ ọrụ na-achọ ibe na-alụla onwe bụ ọrụ Jpac adụfuri o ji ebe bishọp ọzọ obodo rie nri bishọp ọzọ obodo na-enye Jpac ibe ọ na-eri bishọp onwere ahụ bikos nwoke na-agbara onwe ya mbọ bifo ọ gagharịcha na factory ya indọstrị ya kọmpanị ya zacha kọlụ niile nọ dị ya ife na nwoke enweghị efe for himself mana Jpac je ha na be bishọp ọzọ gburu ribe nri rie nri tajuo ahụ vukọrọ ibe a oji na-anyụsọ nshi na-anyụsọ aha na-akọsọ ọnụ oche na one aka ibe nlachasị ya mee cheke ndị ọgaranya niile Jpac na-eje na nke be eri nri na-adọ ya afọ onweghị onye nwere afọ ka Jpac because those ọgaranya those big men na-agbara onwefa mbọ Jpac a na-akwụgharị uti nwa mkpirisi ọba ịnwa na ezi nwere mkpirisi ọba wọtọgụ nwere mkpirisi ọba mana ọ na-agba ajọ ọsọ one aka Jpac si nwee mkpirisi ọba vuru ahụ ọkafa na-agbakwa ajọ ọsọ a na-eme na bishọp ọwụ na bishọp ọzọ obodo chọọ ime travel Jpac avukọrọchago ndị niile o ji evu nnọọ nke o ji eno gbaa ego na akpa ọgbafu pịam gbabarakwa be ofu ọgaranya ọ naghị anọtazi ụkpọ mba dike apụta na ọ rụchara mango haus ya ka ọ remgbo haus ya ka ọ shawagba haus ya Ọchiọma bebi iwe onye kọrọ ya ọnụ n'une ahụ sisi akọchara ya ọnụ n'une ahụ obughakọ ya une ahụ ọ naghị anarụzi bebe mmadụ alụgo une ọla ike mmadụ alụ ọnụ une ọla ike o nwere ihe ọ na ịlụchara ụlọ like ụlọ ahụ osizi ha ebe ahụ aga ezi
Only one picture. Only. Does Emmanuel? Where's your son? Kelly Ben. Imerambweli. Ijere na mkpọ ọkụkọ ma ị mara na mkpọ ọkụkọ bi ebe ahụ ọsịsọ. Ibe nwe ibe nọ ndụ bibe je ebe ahụ Jpac lụrụ ụlọ. Jpac sọsọ ya nọ ndụ ọgbahụwo. Ọ sị nne ya anwụọla. Ịghọtago ọgbahụzi ya agbahụwo. Kemgbe ọ vụfụtara unu ahụ. Kemgbe ọ vụfụtara dị unu. Họrọ ya ndị mmadụ Chioma Baby were mee investigation chọpụta nke wee eziokwu gbaa ya n'anwụ. Since then ifele wuru nke Jpac ọ naghị anarụzikwa unu. Onwekwa ha anwa soko na mbara ya ahụ olebụrụbeghị na omego ya ndị na o dozigo ya ma ọ saịdị o webeghị okwezighi ego. Ọ narie ọgbọ ọsọ. Unu ahụ na-achụ Jpac ọsọ. Ọpọdụ na ha bịakwara mee oge echi arrest akụkụ bebe bara Jpac anarụghị unu. Ọlụgo unu n'ọla ikeghị unu na-achụgharị ya ọ na-agba. Jpac ụwa niile. He stays years in Germany. All you can achieve is that nonsense. Nah, come mekwere ya achieve ọsịsọ. Ebekwana ibe ndị Enugu ukwu mere nwoke nọrọ obodo oyibo nọte aka. Lụcha mansion niile ọ lụrụ na village oluzi mgbe ọ nara ezumike nka. Ifuru ibe mere the man. So we are learning a lesson every day by day. You need nọrọ obodo oyibo, you need a halo mansion na village. Yeah. You need a halo mansion na village na ọ dị n'obodo oyibo. So you don't expect ka ebe nna anọta na 1 month ka nje abịa lụọ ọgụ mansion hapụ ya n'ụlọ ka onye birikwana di ya. Ebe ahụ ebe a ga-enyi mmadụ ma ebe a ebe jos ebe reserve a ga-enyi gị na enwu finish. O nwere ibe ọzọ ị chọrọ ka nsa gị. Alụgo m mkpa ọkụkọ chibasị ya ọkụkọ na ya. O nwere ihe ọzọ ị chọrọ lụkwuoro gị na ewu chibasịara gị ewu di ya. I will do it. Ihe ahụ ebe Jpac bi debe obi wu ibe ahụ ọ lụọ ya shawama house ka ọ kpọ ntu house ka ọ kpọ ọgbama dịka unu ọ lụrụ ebe ahụ. Unu a dịka polisi ndị Ivory Coast, dịka fire brigade ndị Gambia, dịka mosquito house unu ndị Nepa Gambia, ọ dịka unu ndị Kotoma ndị Kanifing ndị Gambia. Onwe ha dịka unu ahụ dịcha ka local gọọmenti house a na-alụcha na different villages na African country. And ọ dịka penti ahụ ka ọ bụ oyi were penti ndị Ivory Coast mana ụcha ha. Chikwuezekwa nkwụ ya gazie Oluchi. There is a boy called Jpac, onye ụgbọ, who like food too much. His father don't. Nah. Hey, one also who I go to. One also continue konje. Ezeaku, he built all of club house. Ije na Guinea Bissau. Or the can club house. Who na your club house in the Guinea Bissau? Bundum. Hey, so say, why at God who made me. Hey, all the Casarakunda.
O yiri Serekunda police station dịka Bundung immigration. Hey! Uno Jpac dịka uno ndị Serekunda police station dị na Gambia. Dịka Bundung immigration officer dị na Gambia. To God. Inene kati uno o dịka Joko dịka Hotel de Monument Casagrande onwe otu uno ya na-ada unu ahụ na-achụgodo ya ọsọ nke ikpeazụ unu ahụ na-achụgodo Jpac ọsọ nke ikpeazụ a ọ naghị analụzi unu ahụ. Hey, nna Nakazana call because I love you all my fans. I love you too much.